Igbo ndị ọma na ndị Igbo ibe m, kedu otu unu mere n'ụbọchị nke taa? Abịala m iwetara unu ọmụmụ asụsụ Igbo nke ụbọchị nke taa. O teela anya m na-ewetabere ọmụmụ asụsụ a. Ọ dị ihe m nọ na mgbagharị ya tikwuoro ahụ bịara nye m nsogbu, mana ekele m Chineke onye mere ka m weta ya n'ụbọchị nke taa. Ahụ dịkwanụ m ike. Chineke ga-emechara anyị ma ama m na ụbọchị unu gara nke ọma. Kedu otu o si ka na-aga ma ndị ka nọ n'ọrụ? Ụbọchị nke taa anyị ga-ewetara unu isiokwu nke sị akpaala okwu, bụ nke ndị oyibo na-akpọ idioms. Akpaala okwu, idioms. Chetakwa na izuụka ndị nke gara aga anyị nọ wetara unu ilu, bụ nke ndị oyibo na-akpọ proverbs. Anyị nyere unu ọmụmaatụ ilu dị iche iche. Ụbọchị nke taa, akpaala okwu, bụ nke ndị oyibo na-akpọ idioms. Gịnị bụ akpaala okwu? Akpaala okwu bụ ahịrị okwu ma ọ bụ okwu nke nwere mpụtara dị omimi dị iche iche. Mpụtara dị o nwere ike ịbụ ahịrị okwu bụ sentence, ma ọ bụ mkpụrụ okwu ole ma ole bụ nke nwe omimi ya. O nwere omimi dị iche iche, o nwere nnukwute omimi. Ọ ihe a na-akpọ akpaala okwu. Ọ na-emekwanụ ka asụsụ Igbo nwee nghọta ma dị ụtọ. Mpụtara ya na-adị ụtọ nke ukwuu. Uru ọ bara dị ọtụtụ. Ma tupu anyị a na-aga n'uru ndị ọ bara, ka anyị legodo anya na ọmụmaatụ ahịrịokwu ndị a, ọmụmaatụ akpaala okwu, bụ nke ndị oyibo na-akpọ idioms. Ngwa, ka anyị gaa na ọmụmaatụ akpaala okwu ndị a tupu anyị a na-ewetara unu uru akpaala okwu bara. Chetakwa na anyị ka n'isiokwu anyị ka bụ akpaala okwu, bụ nke ndị oyibo na-akpọ idioms. Ngwa, lee ọmụmaatụ ndị anyị nwere. Lee ọmụmaatụ nke mbụ: ọ bụ edi. Ọ bụ edi. Anyị maara nke ọma na edi bụ anụ na-arahụ oke ụra. Ị sị na mmadụ bụ edi, ke mpụtara akpaala okwu a, kedu ihe ọ pụtara? Ọ na-ehi oke ụra. Ọ na-ehi oke ụra. A na-eji ya ama atụ onye na-arahụ oke ụra, onye na-ehi oke ụra. Kama ị ga-asị onye a na-ehi oke ụra, ga-esi onye ahụ bụ edi. Ọ bụ edi. Nke ọmụmaatụ nke mbụ. Ọmụmaatụ nke abụọ: anya dị ya n'elu. Anya dị ya n'elu. Anya dị ya n'elu. Ihe a bụ akpaala okwu, ọ bụghị ilu. Kedu mpụtara ya? A na-eji ya akọwa onye na anya na-anaghị eru anya, onye na-anaghị eleru anya n'ime, ọ naghị eleru anya nke ọma. A na-eji ya akọwa onye, amaatụ onye na-anaghị eleru anya nke nke ndị oyibo na-asị somebody that is observant. Ọ bụ n'asụsụ Igbo, gị sị anya dị ya n'elu, ọ naghị eleru anya nke ọma. Ngwa, lee ọmụmaatụ nke atọ: ọ kwatara agba nna ya. Ọ kwatara agba nna ya. Ọ kwatara agba nna ya. A sị na nwatakịrị kwatara agba nna ya, maọbụ na mmadụ kwatara agba nna ya, kedu mpụtara ya? Ihe a bụ akpaala okwu dị omimi. A na-asị na ọ na-eme omume ka nna ya. A na-eji ya ama atụ onye na-akpa agwa ka nna ya. Ọ na-eme omume ka nna ya, mana onye a na-akpa agwa ka nna mụrụ ya. Ngwa, lee ọmụmaatụ nke anọ: nyụọ aṅụ. Nyụọ aṅụ. Nyụọ aṅụ. Nyụọ aṅụ. Asị gị nyụọ aṅụ, ma ihe ya pụtara n'asụsụ, ma ihe ọ pụtara n'asụsụ bekee asọ "do your worst". Mee, ndị Igbo ga-asị gị mee nke ka gị njọ, mee ihe ahụ nke kacha ị ga-eme, mee nke ka gị njọ. A na-eji ya asị gị nwa mee ihe ahụ ibu n'obi, ihe ahụ iche ma ya nwa ka njọ, mee ya. Nyụọ aṅụ. Achọrọ mmadụ, gị na mmadụ nwee okwu, gị ịchọrọ iso ya "do your worst", gị sị ya nyụọ aṅụ. Ịma na ịgwara onye ahụ ya mee ihe ahụ o bu n'obi ka njọ, ọ kacha ọ dị ya ka ya nwawu ihe gawa ome omegbute gị. Nyụọ aṅụ. Ihe a bụ akpaala okwu. Dịrị gawazie, dịrị gawazie. Ọ dị ọtụtụ akpaala okwu ndị anyị ka ga-ewetara unu ọmụmaatụ ya tupu anyị agwa gị uru akpaala okwu bara, bụ nke ndị oyibo na-akpọ idiom. Ọ gwụla ka ọ ha anyị n'ọnụ n'ụbọchị nke taa. A ka ga-ewetakwara unu ọmụmaatụ. Akpaala okwu ndị a. Na-esonyekwaranụ. Ndewo.